nwa ọlụ ọbụla adịte na buutu ya na-emekọta ịgịrị onye ọzọ na-awụdo APC na-awụdo ụzọ dị mma ebe ụzọ dị mma nọ asụpụ ọfọdụ ga-ejide onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ụfọdụ ndị eze anarala aka azụ wee bido ịkọfusi akụkọ dịka ndị ara ka gbara ọhụrụ. ndị ewu gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. ọtụtụ ndị eze ndị obodo ọlụ nke dị na steeti Imo apụtala wee kwuo okwu abụmọnụ dị iche iche bụ nke ha si na ọ ga-eso onye ọbụla bụ onye ya bụ obodo bụ onye na-akwadoghị gọvanọ Hope Uzodimma n'ihe emume ntụliaka nke a ga-eme na ya bụ steeti Imo n'ọnwa Nọvemba na-abịa abịa. ha kwuru nke a n'otu ọgbakọ bụ nke a kpọrọ Orlu Development Forum 2023 Summit bụ ebe ha nọ wee gosi ya bụ gọvanọ Uzodimma ụdị nkwado ha nwere n'ebe ọ nọ na ya bụ ihe emume ntụliaka nke na-abịa abịa. dị ka ha siri kwuo, ha sị na onye ọbụla bụ onye obodo ọlụ bụ onye gasị na ya bụ gọvanọ Uzodimma agaghị achị ọzọ, ma ọ bụkwanụ onye ọbụla bụ onye obodo ọlụ ga-eje wee tụnyere otu ndọrọndọrọ ọchịchị ọzọ na-abụghị APC na ala ọlụ ga-achụpụ onye dị otu ahụ. a sịla na Solex si kama lere onyonyo ya. ala ọlụ ga-adị mma. onye si distinguished Hope Uzodimma ọnwa agịda aga ọzọ ala ọlụ ga-achụpụ ya. Chineke nna eze ka eze otu onye na-asụ na-abịala ọchị obie Chineke nna m ọpụta obie aha gị buru ibu dịka ihe mkpere na ekpere aha gị ebuka ntụwe gị etu ugbu a nwanne iche aka m na-etu gị ọ ya ka a na-akpọ Ancient of Days, ọ ya ka a na-akpọ Rock of Ages, ọ ya ka a na-akpọ Lion of Judah, ọ ya ka a na-akpọ El Shaddai, ọ ya ka a na-akpọ nụrụ ihe. nna m ya karịjie onye si nwa ọlụ ọbụla adịte na buutu ya na-emekọta ịgịrị onye ọzọ na-awụdo APC na-awụdo ụzọ dị mma ebe ụzọ dị mma nọ asụpụ ọfọdụ ga-ejide ọgịdarịrị ya na mma. ihe niile anyị gbakọrọ nga taa ndị eze gbakọrọ nga ndị eze ziri ezi the whole 259 autonomous communities and 259 traditional rulers ka e na-elekọta anya n'Orlu zone. ihe ka anyị mere n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. ugbu a nke akụkọ ụwa agaala ka nkwụkwa na uche m nke njiburu mmadụ. ndị eze obodo ọlụ onye ọbụla na-esonye m ọfụma na peji a, onye ọbụla na-esonye ihe anyị na-eme ọfụma na chanel a ga-agbara m akaebe na onwetụbeghị ụbọchị ọbụla m pụtara nọrọ ala n'oche a pụta ikwute onye ọbụla makwa na ịkparị mmadụ. mana otu ihe m na-agaghị emenwu bụ nhụ ihe na-emebi emebi, nhụ ihe na-adịghị mma mgbachi nkịtị. nhụ nke na-adịghị mma aga m ekwurịrị. ọkụ dị ya ka ọ ga-abụ unu metọkọcha, unu pịtọcha, unu techaa onwe unu aka unyi na aka nsị n'iru, unu apụta echi chọwa ebe unu ga-asị na ụmụaka enweghịzi nsọpụrụ n'ebe ndị okenye nọ. ndị okenye, ndị eze kwesịrị ị na-ekwu ihe na-eme n'obodo. ndị eze kwesịrị na-abụ onye na-achị achị jefie ụzọ hasịa nna ebe a ị na-eje abụghị ya. abụrụzịa ndị okenye ndị ji onwe ha eme ihe egwuregwu. ndị eze na ndị igwe atụgharịala onwe ha tụ football nke ndị ọchịchị ga na-agba mgbe ọbụla sọrọ ha, otu ọbụla sọrọ ha. kamgbe ọnwa ole na ole ka ọkwanụ ka nsị kamgbe afọ ole na ole mkpamkpa niile na-akpa n'obodo ọlụ to be precise, mmadụ niile a na-egbu, ọbara niile a na-awụfu n'obodo ọlụ, ahụnụbeghị m ebe unu bụ ndị eze pụtara wee sị na onye na-awụfu ọbara n'ala ọlụ ga-achụ ya ọsọ. ahụnụbeghị m ebe unu pụtara wee sị na onye na-eme ka ala ọlụ ka udo hapụ ịdị n'ala ọlụ na ihe dị otu a ga-eme ya. mana nke a bụ na a na-ekwuzi okwu ihe emume ntụliaka bụ election, state elections. unu enwezi ọnụ unu ji apụta, ọnụ unu ji eri ji eri ede. unu enwezi ọnụ unu ji asị na onye na-atụgheri Hope Uzodimma makwa na onye na-akwadoghị APC na nke a ga-eme ya, nke ọzọ ga-eme ya.
ndị eze ihe nna ajụzi bụ ndị eze a niile ha ka nwekwara ezinụlọ, ha ka nwekwara ụmụaka bụ ndị kwesịrị ịgwa ha okwu dịka ụmụ ha, n'ihi na ọ bụghị sọsọ ndị okenye na-adụ ụmụaka ọdụ. Ụfọdụ oge ndị okenye jefie ụzọ, ụmụaka ka ọ dịkwara ịkpọchiete ha azụ si ha nna m nke a esoghị. Mgbe na-ajụ ha ka nwekwara ndị ha na-alakwuru ma ha kọcha ụdị ha. Ndị eze kwesịrị idobe onwe ha dịka ndị nchịkọta, ndị eze kwesịrị idobe onwe ha dịka ndị nhazi, dịka ndị ntụziaka. Onye eze ekwesịghị ịdị igosi otu ndọrọndọrọ ọchịchị ọ kwụnyere makwa na otu ndọrọndọrọ ọchịchị ọ ga-atụnyere n'ihe emume ntụliaka ọbụla. Mana kedụzi ihe na-eme ugbu a? Ihe emebiwo. Mana ka njedebego dị ebe a, nwekwanụ ka mma. Naanị otu ihe m ga-agwa gị ugbu a bụ oyi akwasa ahụ ya mara onwe ya. Ọ bụ eziokwu na a sị na ala dị mma bụ uru ndị nze, mana gị nwa bụ onye nze bụ onye na-enwe ọṅụ, gị nwa bụ onye nze bụ onye na-aṅụrị na ala dị mma. Ya bụ ala na-adị mma, ya bụ mkpamkpa na-akpa n'obodo. Ma o ruteghị gị taa, oge ruterịrị gị echi. A wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ị marala na etu anyị si eme ya. Deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwa m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka onye ọbụla bụ nwa afọ Igbo hụ ya bụ ihe onyonyo ma mara na ndị eze e nwere na obodo Orlu bụzi ndị eze ndọrọndọrọ ọchịchị. Ya mara gị mma ezigbo mmadụ, udo dịrị unu.